inu sị na ọ na-amasị nwata welu nwayọọ na-ata ozu nwa nshịkọ ọ sị ọkpụkpụ eme gbado m mana ọ maghị na ọkpụ ga-agbado nwa ya na ọ na-ata akpịrị anụ nwe oge nwe otu site enu a ọ sị na ọ na-awụ aka na-ekwado nsapụ ọmụba oke ọmụba oke akpala eze ka udene okwuo mmụọchi ihe ọzọ onye ọbụla fie aka n'anya na-eme ọgụdụ ohi ka mmadụ na-ezu na ya Chukwu Ndụbụisi si Abuja wee zite enu a ọ sị na nwa ogbenye ntacha akụ tụfuo okwute na-echetakwa na ụgani kpọ n'afọ a ga-akpọ n'afọ ọzọ Mike bụ Ọnịcha ka o si wee zite enu nke ọ sị na mgbada si na akpa okwu n'ọnụ ewee gbuo ya na-ewere ekwe ịgba na-ekwutọpụ okwu n'ọnụ a wee gbuo ya ewere ekwe ịgba na-ekwutọpụ ọ bụ otu esi etinye ilu na mgbada sịrị ọ bụrụ egbuo ya si akpọnye ya ọkụ na aka akpa okwu n'ọnụ n'otu oke nke ụzọ ga-esi etinye inu afọ ọ ya mere na egbuo mgbada ada akpọ mgbada ọkụ chacha inu nke abụọ sịrị na ihe siri esi na-agụ ọkụkọ mana o jide nke ono na ndụ ihe siri esi na-agụ ọkụkọ mana o jide nke ono na ndụ isi na ọ na-abụ a na-awụ ụzọ naanị onye ọzọ a na-asịsị wụsapụkwu aka eziokwu a na-awụ ụzọ naanị onye ọzọ a na-asị wụsapụkwa n'aka ụzọ ya ga nwaanyị wụsapụkwo n'aka mana ọ na-anị ya ọ na-asị wekọnatakwuo n'aka hei anyị nwa ya agụzi agụ wekọnatakwuo n'aka ọhụrụ ka m pụtara ụwa mana ọ na-anị onye ọzọ ọsịsị wụsapụkwo aka ọtụtụ mgbe ndị mmadụ bụrụ m ka eji ebe nkịta ọdụ ịchọọ ibe nkịta ọdụ isi ọbụrụ m onwe ya isi bere nkịta ọdụ o bechanye ya ọdụ na-ekwerikwo bichapụkpọ ọdụ ya niile kpamkpam ọdụ ọrụ adịghị nkịta ahụ n'ahụ nkịta ahụ na-agazi iji ya ebepụ nke mgbede ka ogwe ebe ụka ji ekpuchite arụ ya ndofe afọ ọ bụrụ m ka eji ebe nkịta ọdụ oge gboo na-abụ inwe nkịta obere nkịta ibe ya ọdụ eji ebe sị na ngwere hapụ ukwu isi aka akpali ya John Mark Obelago onye Nnobi onye Zitelinu ngwere hapụ ukwu isi aka akpali ya ike ololo onye ụmụ mbụ onye a ka o si ịgba afịa ọ sị na ụsụ so n'ihe ya ji karịchaa anụ niile nnụnụ ndị ọzọ bụ na ya bechaa n'oisi na akpọdo isi naanị ịmara anyị amaghịzi ma ụsụ ọ bụ nnụnụ ma ọ bụ anụ mana ụsụ isi na ọ bụ anụ ụsụ ọ bụ anụ enu ma ọ bụ anụ anyị mana isi na anụ ya daa n'obodo ụmụ anụmanụ n'etiti anụ ndị na-efe efe na anụ ndị na-aga n'anị anụ ndị na-efe efe wee yọọ ụsụ si a gị bịa ka isoro anyị wee nụọ agha ụsụ si a n'ike adịrọ m ha si a gị bịa ka isoro anyị wee zọba ihe anyị ụsụjụ fa ojebe agha njesi wee merie ụsụ gaza ka o soro ha fasịa ngepụ ala anyị n'iso ha wee nụ agha ọjọọ ka o soro anụ ndị na-aga n'anị ha sịa na iso ha wee nụ agha gị jee soro anụ ndị emekọtazi onwezie nku ekwarala ọ na-enye ụmụ ya amaghịzi maọbụ anụ elu maọbụ anụ anị ọnọdụzi ya otu afọ mana anyị nwa n'ọnwa chọọ isi ọfụma ka ndị Igbo si ka ndị jee galọ nkwụ ka ndị nnụlọ nkwụ n'afọ igwe esi ka ndị dota nkwụ n'afọ igwe ọnụ ofike ụmụ onye ga-oghecha garị esi